Good morning, good afternoon, and good evening, depending where you're watching me from. I still remain your brother, Ebron TV. Onyamino Ganwa Gwata, Omune Becha. Biko, onwere ndị ori nni na-abọ mfụrụ mbọsị a. Maka ihe na-agba ahụ ndị ori nni. Ote ha na-aba na-akọ ihe sọrọ ha gwa meghe ha ọnụ because okwu ọnwụ na-eruru okwu adịmala ka iti ya ọnụ. Soludo kpọrọ ndị ofili na ọ laikiri ndị ofili na ọ chọrọ ịkpọ kpọọ ha n'ọka ha na-anọrịcha ọ chọrọ ife ụmụ okoko na-agbapụta na-ekwu Soludo nyere ụnụ 400,000 then ọ gịnị mere Soludo nye ha ego gbasaghị na gọvanọ of Anambra steeti chọrọ ha ife arụ ka ọ bụ onye na-ewute unu ọ na-ewute unu na Soludo akpọrọ unu ya ewutesịrị unu na Soludo ma ebe unu blọngụrụ ha Soludo na-afụ unu chọrọ iru akwụkwọ a onweghị ime n'uru akwụkwọ a na-afụgo ife ọnwụ na ị na-eme n'iru akwụkwọ ya na-afụ gị Soludo mana ụnụ ndị na-awagharị na be dibịa na-ata anụ ọkpọ ọ bụ na ụnụ ndị na-awagharị na be dibịa na-ata anụ ọkpọ so ọnwụ na ọvalu gị kpọọ gị ya ewutela gị so much imeji ya wee sị na Soludo enweghị ọ na-arụ na Anambra steeti ikwu ịma na ọfọ inwere problem n'isi ọrụ niile Soludo na-arụ na Anambra steeti ka esi ilechara anya nwe ihe ịfụrụ enwe nke okoko m fụrụ mbọsị ọ na-ekwu ọwụzie na onwe ebe Soludo na-arụ ọrụ ọ na mmekwu okwu nke ọ na-arụkwanụwu nke ọ na-arụ ikwuru ya ọ ikwuo nke ọma ọ na-arụ onwezi ebe na-adịghị mma ọrụ iwe efesi ya nke a na-arụkwa nka si metụkwuo ya aka mana nke onwe nke ị ga-ekwu anyị ma ebe unu bi n'ọgụrụ ịchọ nwepụta vidio unu mgbe Mathias mere ihe o mere ọ kpọrọ nwa pastọ Jerry si ya bịa gwọọ ndị ngwọrọ afụ grupu unu vidio unu dị ọ ebe unu belongụrụ because unu adịghị eji ụka you people are pagans eji akwa onye otu unu ya na-ewu unu iwe epụtazi na asị na Anambra steeti utati ụlọ wee ime kampen ime na Anambra steeti kampen Soludo ga-ejikwa sekọnd tọnọ because ọrụ ọma ọ rụrụ na-egosi ọrụ ọma ọ rụrụ na-ekwuru ya ọnụ ya so unu na-abụ onye mkpọrọ unu ndị ori nri so unu kwughericha unu lakpuo achọ m iti prichi unu ebe a because unu emere Soludo kampen unu eme Soludo kampen onwe onye ma onye unu bụ ịghọtago Soludo kpọrọ ndị ofili na ọ kpọrọ nye ha ego ọ bụrụ arụ ka o mere ọda gọvanọs na-eme ya nwe ebe ọ na-adụrọ ịpụtazi na-akọ iri na nke eme na nke eme ofili na ọya ofili ọnwụ na ọ kpọrọ unu ewute n'unu ọ na-afụkwanụ na be ndị dibịa unu na-abụ na-abagharị ịghọtago so ngụ ị na-eme vidio sị ọnwụ na ikwuo na ebe ụfọdụ ebe ọ da-arụ ka ọ kwuoru nke ọ rụrụ ọfụma bifo ịkọ iri ori ya ekwugoru nke Soludo rụrụ ọfụma itogoro ya na ndị ọ rụrụ ọ bụrụ ya onye na-arụ ọrụ imete na ndị ọrụ lesa na idiri mmadụ kịta na onwe na ị nwere nwa mụta nwa gị na-akọ ugbo onwe ugbo esi ya jee ka ọ kọọ na ya dịka ubi nọ ọfọ nke ise ịpụta ị na-asị ya lekwe nke ise a legoro ihe na-emesi isi nke ise a ịkọbeghị ya mana itobeghị na ndị nọ kọrọ ọ ga-ime otu ahụ ma na ibu arụ yes ime ya otu ahụ ibu arụ enwe nke efụkwara ndị otu ya gwa ha na-epenti okwu ewee kpọọ ha ezigbo mmadụ anyị gbachi unu niile na mgbe ahụ Mathias sịrị onye pastọ Jerry bịa kpee ekpere ka ndị ngwọrọ gaa ije dade afọ grupu na ebe unu bilọngụrụ ịghọtago so onye na-ekwukọ ma ka o si ekwu maka ikwu ekwuteghị Soludo anyị fụkwa ekwezi ozi o ji amụ amụ ka o ji ata arụ maka ikwu ekwuteghị na ịba ime ikwu ekwuteghị ịba ime ka obi gị ghara ịhụkwa na ọ kpọrọ ndị content creator den na ọka o si eme ikwugoro arụ n'ọnụ onwe ya ọya gwa ọ ga-ikwu ekwuteghị ịlakpuo n'ime onye ka nsị ka ngwa unu na-abụ je lakpuo onwe onye m onye unu bụ ịghọtago onwe onye m onye unu anyị ma ebe unu bilọngụrụ eji akwa onye otu unu ya na-ewu unu iwe ihe na-ewe gị iwe wu na Soludo wu onye ụka onwe ihe ọzọ na-ewu nna bụ iwe so ihe na-ewu nna bụ iwu ụmụ okoko a na-abụrụ ekwueri ihe na-ewu niile wu iwe bụ na Soludo wu onye ụka that's all onye na-ewu unu iwe because anyị ma ebe unu bilọngụrụ so lakpo na-enwe onye m onye unu ọgụ nụ na sọpọtụ Soludo na kampen ọ ka ga-ejekwa sekọndịrị ịghọtago so aka nsị ka ngwụ na mgbede a aka nwanne ụlọ Ebron TV onye amịna ụga ụmụ na-ebecha weka emesịa